otu kọmitii n'ụlọ ọgbakọ omebeiwu nke Anambra Steeti na-ahụ maka ọdịmma ụmụnwaanyị abagidego na njem ileta etu ọrụ si aga n'ụlọ ọrụ steeti na-ahụ maka ọdịmma ụmụnwaanyị na ụmụaka iji wee chọpụtakwuzie ihe dịgasị iche iche na-echere ha aka mgba n'etu ha ga-esi wee nye aka. Onye isi ya bụ otu gbanụgbanụ bụ Honorable Nkechi Ogbuefi bụ onye kọwara na ya bụ njem ha mere bụ iji wee mekwuzie ka ha na ya bụ ụlọ ọrụ na-arụkọ ọrụ ọnụ iji wee mezuo otu ebumnobi. Ka Emmanuel Chigbata kọtọpụrụ gị akụkọ a. Ya bụ onye na-anọchite ọgbọnta nkwado Anịọcha nke mbụ n'ụlọ omeiwu bụ Honorable Ogbuefi mere ka amata na ebumnobi ya bụ njem bụ ka ha nebanye anya na ọrụ ya bụ ministri na-arụ fụkwa ka ha si nakwa inene ka ọrụ nke ha ji n'aka si aga n'ihu. Ọ kọwara na ọ dị mkpa ịfụ na ha na-eme ihe kwesịrị ka ha mee dịka ebumnobi aka na-achị steeti ya bụ Ọkammụta Chukwuma Soludo siri dị, ọkachasị n'ịfụ na ego ewepụtara ka arụ ọrụ na eji ya arụ ọrụ, ma tụkwa ya bụ kọmishọna bụ Odoziakụ Ifi Obinabụ maka ọchịchị ya ma kpọkwue ya ka o jidekwe ka oji. Onye na-anọchitekwe ọgbọnta nkwado Orumba North bụ Honorable Paul Obu nakwa ugbo ya na Nnewi North bụ Honorable Augustine Ike mere ka amata na otu oke n'ọrụ dịrị ndị omebeiwu bụ ka ha fụ na ego ewepụtara ka ejiri rụọ ọrụ n'obodo bụ nke eji arụ ọrụ nke ọma ma na-enyerekwa ndị ogbenye aka. N'akụkụ ya ka Odoziakụ Obinabụ kọwara ya bụ kọmitii ọrụ ya bụ ministri na-arụ ma mee ka mata na ha ga na-akwalite ikpe nkwụmọtọ nakwa ịfụ na ihe gbasara ndị ọ na-enwerọkọra ha bụ nke nebere anya. Site n'Ọka, abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.